Standard Organization of Nigeria SON emego ka amata na ihe ọbụla aga na-ebubata n'ala anyị bụ Naijiria ma nke emepụtara ebe a ma nke ga-esi na mba ofesi na-ebubata bụ nke ga-ezu oke kwesịrị ekwesị bụkwa nke ndị be anyị ga-eji wee meli ihe. Ha mere ka amata nke a ma kwue na ka ọ dị ugbu a na ọnọdụ arụike nakwa ọnọdụ akụnụba obodo anyị bụ Naijiria bụ ihe a na-enyekwasị anya. Ha kwupụtara sị na ha na-enwe mmetụta maka ọnọdụ dịrị ndị mmadụ n'ala anyị bụ Naijiria na ngwongwo ndị nke a na-ebubata n'ahịa. Na nkụzi ihe otu ụbọchị nke ha nwere ka ha nọ wee kwuo nke a na ọka ma kwue na ekwesịrị ka eneba anya n'ihe ọbụla na-abata n'obodo anyị a n'ahịa be anyị. Ka anyị sonyere Amaka Chibuzo Okoye ka o wetara anyị akụkọ a n'ozuzu oke. Keji wee nwee nkụzi wee nyere ndị na-arụpụta ngwaọrụ dị iche iche na ihe ndị a na-erikwa eri bụ nke gbadoro ụkwụ na ndị SON bụ SON na Ahia ịchafụ wepụtara amụma ha ga-eji wee kwụsị ya bụ ngwaahịa nke Adigboroja ma ọ bụ olile ya n'ime obodo a bụ Naijiria. Ya bụ ọgbakọ bụ nke ndị Inspectorate and Compliance Directorate of the organization chịkọbara ya n'Ọka. Ya bụ ihe ọmụmụ nke were otu ụbọchị kpọtara ndị ahịa na ndị eji okwu ha agba izu na ndị na-arụpụtakwa ngwaahịa dị iche iche ebe ha si na Anambra steeti, Enugu na Ebonyi wee bịa. Mgbe ọ na-agwazi ndị ahụ okwu n'ozi nnọọ ya n'Ọka ka onye Director General bụkwazi Chief Executive nke ya bụ SON bụ Dr. Ifeanyi Okeke siri na nkụzi ahụ bụ nke were ọnọdụ n'oge ugbu a dịka ọchịchị President Bola Tinubu na-achọ ka enwee mwuwe ọfụ na Naijiria ma sikwazia na ha na-adọnyere ya ukwu wee kpọzie ndị eji okwu ha agba izu na Anambra steeti ka ha na-eso ihe n'ụdị o si wee kwesị mgbe ha na-eme azụmahịa ma ọ bụ iwepụta ngwaahịa ka a wee nwee mmekọrịta na otuto na ọnọdụ nchekwa. Ya bụ Director General onye kwupụtara okwu site n'ọnụ Director of Public Relations bụ Oliakụ Folusho-Bolaji kwupụtara na ndị SON bụkwa ndị na-abagide ihe gbasara ọrụ ha ma na-anwụchikọkwa ndị na-ebupụta ihe adịgboroja ahụ na-akpụgo ha n'ụlọ ikpe ma bụrụkwa ebe ụfọdụ bụkwazi ndị agbachikọrọ. Onye kọmishọna nke na-ahụ maka ahịa na ngwaahịa na Anambra steeti bụ Maazị Christian Udechukwu siri na ya bụ ihe ọmụmụ bụ nke dị oke mkpa na Anambra steeti n'oge ugbu a maka na ọchịchị na ugbu a na Anambra bụ nke kwuru kpamkpam na ihe ọbụla ndị Anambra na-eri maọbụ ihe ha na-etinye aka iji arụ ọrụ bụ ihe ga-abụ nke bụ ịgba na ha achọghị adịgboroja. Mgbe ọ na-enyezi ihe nkụzi ka onye isi ya bụ SON Inspectorate and Compliance Directorate bụ Maazị Pius Manjilawan kwupụtara na ihe bụ ebumnobi ha bụ ka e nwee nkwụdosi ike na Naijiria na ebe ha ga na-ahụ ngwaahịa nke bụ ịgba a na-akụghị mmiri. Onye kọmishọna ndị uwe ojii bụ Maazị Nnaye Obono Itam onye kwupụtara okwu site n'ọnụ Maazị Anietie Eyo toro ndị achịkọbara ọnọdụ ọmụmụ a si na n'ezie na ha na-akwalite ọnọdụ ihe a na-eji akwara ngwaọrụ na Naijiria ka ọ wee bụrụ nke bụ ịgba n'ihi na ụfọdụ ndị na-adịghị mma bụzi ejupụtara n'ebe niile ma yọọ ka ahụ na nwụchikọrọ ndị a ka ndị na-eri ya bụ ihe ma ọ bụ ndị na-eji ya arụ ọrụ bụrụ ndị echekwere ndụ ha. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.